ụmụ nwoke na-anụ nwanyị gather here. Ọ bụrụ that na m nwee 20 stories to tell, ụmụ nwaanyị ga-abụ 15, ụmụ nwoke abụrụ 5. Fada ekpese ka anyị si ekpese. Nwaanyị bụ imere enye tụrụ m ekpesebe o. Ịghọtara kịta mana before nwoke ekpeselu gị ife bụ nsogbu ya, ife afụ jizie n'onu. Mana since m mebe this program, nwaanyị 4 ewetago olu m the same thing gbasara ụmụ nwoke. Eziokwu na ha na-asị m ekwukwe na emakọna the story, but I have to say it because na conscience m ekwezi m a hold back. Mainly ndị na-ewetara m ya bụ ndị na-abịa for private advice or something. If I say m oke ada Igbo na eke ose wee do, o nwere ike ịkwụsịzi ọsị m ewepụtara the story si oke. Mana onye kọsịzi akụkọ ọla ndị a na wanting, onye kọsịzi akụkọ ọla ndị a na wanting, ọ na-abụ ifefa na ala ndị na ya ka ya mata be dibia ife ha chọrọ ime di ha. I swear, aṅụnugo unu iyi here. It's not like na nna fabricate ya. Ife nwaanyị chọrọ ije medie ka o wee nọ nwayọ, na ga-eje medie ka ya mata ka o wee nọ nwayọ, na ga-eje be dibia ka ya kechie di ya anya ka ọ na-afụ sọsị ya, na ga-eji ka ya mata kelu anya di dobe na arụ ya ka ọ na-afụ sọsị ya, maka na di ya na-akwụgharị, na ewegola aka nna ya ọnyacha wele aka ekpe ya ọnyacha anya kwụsị ego tibia ife na o nwere another resort, ya nwere any other solution ya nwere na-abụghị ije melie ka ya mata na o nwere nke eji ọbala eme o. Isi sie nri itili di gị, even na gịnị a na-abọga na-eliko di nri. Yes, na gịnị a na-abọga na-eliko di nri. Onye nke ọzọ wesị m n'obe dibia ka a chọrọ ije kedie. Ị ma na nwoke na-anọgide ma mgbe dike akwụzi n'ọtọ ma ọfụ nwaanyị ọzọ. In fact, ụmụ nwoke unu na-egbukwa onwe unu. Ọ bụgodu na ị ga-eke ịkpa na ị ga-efegali, ị na-efegali to the point na nwunye gị ma isi na ọ dị oke maka na ịdụ polygamous in nature. Ihe a na-abụ agwọsị enye ụmụ nwunye unu na-etili unu na nri ka anya wee mụ unu na ana. Bọsị nwa dibịa ya eti nsị ya ama, bọsị nwa dibịa ya eti aja ya ama, bọsị nwa dibịa ya afụzia ka ọ na-alụghị nwunye gị ya ama. Ife na-agwa unu ihe a bụ na hey God, in fact anụchisịrị m ntị, mana ka nkọgodo olu ụlọ ofuka akụkọ example of ihe na-agwa unu ihe a. O nwere one lady, this lady jee gwọta ọgwụ wee kechie die na-agbalị odibo, die na-azụkwa afịa na-eme ọfụma, mana ọ kụrụ afọrọ ọklọk o were akpa ba afịa gote ife, o gotesi ife ọ na-ajesi elu nwunye. Ihe na-agwa unu ihe a bụ na nwoke chọtagodo nwunye o sie nri dọbalụ fafa elie, nwaanyị enwere ife ọ na-eme o, nwere ife ọ na-eme na-ego die ka ọ na-eli, die na-agbakwa odibo nya na-esi na-arọ, die na-emefa ncha niile. Ịkwụsị ya n'ụzọ gwa ya ọ sị gị nọlube gị ka nọlubie. Ifu this man ọ na-aga dogodogodo oge anya na ife akwụsịrị ọfụma, mana this girl so n'ọnụ nya ndị a na-anụ maka fa. Ọ bụrụkwa na a na-anụ maka ya na onwe ife ọ na-emekeri, mba, nọọ ndị ji ego na-akwụsị n'irube die bịa na-ebuli ya na-apụ buetekwu ya di ekene efe thank you for bringing my wife back. Unu amazi nke melụnụ kụjasịrị mmadụ niile. Ndị enyi ya afụke n'ime ihe mụtara sọ ụmụ nwaanyị wee mụgide ụmụ nwaanyị, di wee sị ya na ya ga-eje n'nwaanyị ọzọ na ya ma nchezi, ya ga-eje ka ya nụ nwaanyị ọzọ. Ọ na-eselufe okwu, ọ na-ayụ ya na-asị anya ya nyekwu onye time ọ nya kafama adopt di eju. Nke ọzọ wee bụrụ na di ya mụtara nwa, nya afa mụtara nwa atọ na fa ka na-achọ nwa, na fa achọgo nwa like I think no 5 years, mana fa fụrụ nwa. Ịghọta ebe nna eje fa fụrụ nwa, so die na-enegheri n'anya na-akwụghalị. It's not like na ọgwa gị o, mana ọma na die dị worried. Then nke ọzọ die na-akwụghalị from one nwaanyị to another, from one nwaanyị to another, na-efesesi ego nwaanyị a na-ebeli akwa abalị kwa mbọsị, ọ na-ebeli akwa abalị, mana fancha niile na-edi ife a na-edie until one day ofuke wee kọlụ nke nwa kechili die o. Nke afọ wee sị ya na ọ bụ na ọ chọọ na o nwere ebe a ga-akpụ ya jee ka die na ọnwa ya.
ọsị ọ nọ nwayọọ na-asa visi ọsị ifere ka di esi eme na ifenya ga-emelụ gị gị don't worry onye akọrọ ọgwa na onye ya na-abọ na-eme gịnị ebeka akwa nwaanyị a wee dulu ha wee nyesie ifefe ga-emene amụrụ m ọfati na ndị ọfa ṅụọ aṅụọ only God knows ife agwa afa mee 3 months after kafa jesiri ije di ofuke nwụọ 3 months 7 months after ka ha jesiri ha another one nwụọ a year and 2 months fa jesiri ife a the third one nwụrụ nke afọ nọgide ka vegetable yagide a na-ebugheligide nwoke si n'ike taa arụ ọ tara afụfụ ọnwụ ndị bie ụzọ nwụsef ka ya mma ma megide nwụrụ ife a bụ ife agbala na asịlo maka na ịma na ndị mere ife a ama nkọ fama nkọ nọ ofu n'ime ha bụ ihe beketela akwa bọsị di ya nwụrụ bekete wee hapụ onye aka wee kọba na-eji ụmụnne na-ekpuchi aka n'ọnụ ụmụnne na-ekpuchi aka n'ọnụ na-akpọ diledi afa na-asị ya n'ama ndikwe na ogbugoli edi nke ya n'ọlụ ifugo etu ka ụmụ nwoke nọ na-ese wee gaa iru a na-asị na ụmụ nwoke na-anwụ eziokwu a na-asị na ụmụ nwaanyị na-egbu nwoke eziokwu nwaanyị ọbụla ị na-akwụgharị ọ na-ayọ gị na-akwụgharị ọ na-ayọ gị ọ bụrụ na ị kalịrị ya she can't do anything she will go the other way she must find a solution the other way unless ọ bụrụ na ọ chọrọ ikipụ gị etu ọfụ ka ụfọdụ ụmụ nwoke ga-esi nwesie ego ya nwegide ego nwesie one day ịgafu niile fa nwere esi from nowhere ịdabadabadabada si ada pịata maka ebe nwunye gị zere ụkwụ mebi ka o wee kwụsị gị ịkwụgharị mebi ka o wee kwụsị gị ịfụ one particular girl mebi ka o wee kwụsị gị ịfụ onye ama ịfụ onye a ka ị na-abata n'ụlọ ka amụrụ n'ụlọ ofu ebe iche na ịdụ nchaji ịdịrọ nchaji nna ịdụrọ nchaji nwaanyị adụbe ready for you ọsị ka nna gwa unu so na ụmụ nwaanyị na-anwụ na fa nwụọ emegịnị replace efe na ọnya ka o ji dụka ọ na fada ahụ ọfịma nke a bụ eziokwu fa na-anwụkwụ nke ha maka na mgbe ụfọdụ nwoke na-eji aka tigbuo nwaanyị mgbe ụfọdụ nwoke ga-eme nwaanyị ofu ihe mgbe ụfọdụ just for one nonsense thing or the other nwaanyị ọbụla chọrọ iprotect marriage can go far ebela unu na-eme m ọpụ unu nwa bụ ndị na-akwụgharị proudly nwere ife ị ga-eme adị m polygamous in nature ọ nwoke ka mbụ nwunye ga-afọ amara one day ofu onye ga-akpali ya the worst thing ị ga-eme bụ ị na-efegharị nwunye gị mara na ị na-efegharị ị na-egbu onu ebe ị ga-adanye mgbe gboo na-abụ nwoke nwụrụ asị na nwaanyị gburu ya mana nwaanyị nwa ma njụ nwoke eneten eziokwu na ife ahụ fa na-eme jọgburu denesigbo nkakwụ maka na anyị niile bụ mmadụ mana o nwerere ihe ha fụrụ na ya ha ji wee kwubie ha nọgidere one day mepee ọnụ kọwa such thing no mgbe afọ dibịa na-agwọ ife afọ ịmama omelu mistake ịmama ọmakwa ife asị agwọ ụfọdụ ụmụ nwoke asịghị na nwoke nyebelu nwunye aka asị na nwunye eji wee gwọ ọgwụ ụfọdụ bụ eziokwu ụfọdụ ga-agwọsị ọgwụ ịnata ma ga amazi n'ife ụfọdụ ga-agwọsị ọgwụ ịnata afịa gị niile ada ụfọdụ ga-agwọsị ọgwụ ịnata ị na-emegheri ụfọdụ ga-agwọsị ọgwụ ịma mma ebe aka nne gị na aka ekpe gị dị ụfọdụ ga-agwọsị ọgwụ kwa ọga gị na ana fili ife ojiri wee do mma atọ fili ife ị ga-eji kpachapụ anya gị maka ndụgo maka ndị na-akwụgharị dị maka na ọ bụrụ mmadụ niile ihe a na-asị na ụmụ nwoke niile dị polygamous in nature agadaga asị ya asị ya mara m ka ọra a lot of decent men nọsị ndị nwere respect for themselves and their wife fa na-akwụgharịgodu na fada akwụgharị nke ndị ala ịghọtago mana m ga-aṅụrụ gị iyi na onwe ndị mmadụ akwụgharị atọ ndị nwunye fa zuru so ịnọla ebe afọ na-edisive onwe gị maka na asị na nechiche na omenụ niile na-amagharị asị ka ọ bụ I've passed the message my conscience is free now ifesa ọzọkwala gị welie eme ndị be anyị daalụdụ ka ọ dị n'ụbọchị ọzọ